akọwala n'ụlọ onye ọbụla na-ele ọgwụ ya na-adị smart ọlụ ebu ya na-ekwu okwu ya na-akọwala ndị ogbi maka ndị ogbi na-enyezi nsogbu na maghara aghọta abịa ọgwụ na-ele onye mere na maghara atụyalụ m ịghọta ihe adụ aja ilu nkwuo ịkọwala ndị ogbi onye masị set go anyị nwere ọgwụ abịa ime na ọgwụ udo ọgwụ udo ya na ọgwụ abịa ime anyị nwere ọgwụ abịa ime na ọgwụ udo ịchọkwa ka m wee n'ọlụ good anyị nwere ọgwụ ọdeshi ọ bụla ọgwụ akwụkwọ na-esheki etu nwa ọgwụ akwụkwọ bịa na-esekela anyị nwere ọgwụ ọdeshi ọ bụla isheki ka akwụkwọ na-eme anyị nwere ọgwụ ọdeshi ya na-ekwu okwu ya na-eme ka ogbu den nke ọzọ bụ anyị nwere ọgwụ ala na ọgwụ isi ala idulo serious na anyị nwere ọgwụ isi ala ekwezighị odiri ala anyị nwere ọgwụ isi ala na ọgwụ ala ọdụgo nwesikwa n'iwe ebe ala ọdụgo ịla ala jebe pịa m akpa ọgwụ m etu ka m mechiwo n'ọlụ